ototo nwa nke izizi na Dubai, eze ọmọgọ na ama ọkpala, ọkpata ozoro ọra na chaja, ototo odogwu nwa n'ịgadio. Ọnụ na-ekwuli Igbo na-echi abịakwa ọzọ ya n'aka na-etikwa na Dubai. Odogwu nwa na-ekwele zu n'aka ya na ijele onye nwe egwu abịakwa. Mbuli Igbo na-anụ n'ama ọkpala anya zute n'odogwu nwa mụchala ọfụma. Eze ọmọgọ n'ama ọkpala azụlụ ụmụ ogbenye ka izizi na chaja. Prince Chris Ventures odogwu nwa ototo nwa na ị ga-adịle mụ. Onye bụ ototo ka mụ na-ekwu ana m ekwu maka ọkwụ dịli nwa nkwọ. Prince Chris Ventures odogwu aka na-akwụ ụgwọ na Dubai odogwu. Eze ọmọgọ na ị ga-adịla anyị. Ọrụ niile tụrụ gị ototo nwa. Ndị chaja tụọ gị ọzọ ọmọgọ. Dubai niile wee tụọ gị ọkpata ozu ọra. Ototo nwa na anyị ekene. Ịgba mụ n'ọra ka o si arakwa. Ijele nwa ọzọ mụle bụli Igbo n'aba n'amagbala. Ototo nwa nke izizi na Dubai, Ịgba kelee eze ọmọgọ na ama ọkpala, okwu dịlị nwa nkwọ. ọkpata ozoro ọra na chaja, Ọgaranya nwa ka esiela ego. ototo odogwu nwa n'ịgadio. Anali akwa na-abịa Ototo nwa nke izizi na Dubai, ototo nwa eze ọmọgọ na ama ọkpala, azụlụ ụmụ ogbenye na chaja. na chaja, Ndị Ebonyi steeti na-ekwunyeli gị odogwu nwa n'ịgadio. odogwu onye gbara okwu dịrị nwa nkwọ. O nwere ibe o ji zeze m ọgọ. Ọgaranya bụrụ m onye chọne n'ụwa. Enwere ndị nwere obi eji eli ego, mana ego ekwela abịa n'ụwa. Mana okwu dịrị iji ego ya n'ụwa nwanne m. Enweziela obi eji eli ego. Ọgbata ozu ọra n'ọma ọkpala. Ndị meela ọgọ na-ekene. Ndị Ebonyi steeti na-ebu ndị ga-akenu.